Ụmụ ibe ndewonu. Ọ bụ m Amalinze Jeje Azị si n'ụlọ mgbasa ozi Amalinze Igbo Educational Program Network wee na-ewetara unu ozi akụkọ emereme ọkọchị n'udu mmiri. N'ụdị oge a ọ na-akpọtụ akpọtụ na mba Amerịka gburugburu. Oge nke a bụ oge ndị Igbo n'otu ndị Igbo dị iche iche bi na Amerịka nakwa mba ọzọ dịkwa iche iche ji eme emereme oriri na ọṅụṅụ nakwa mgbakọ ọganihu obodo nke a na-akpọ convention. Ndị Amalinze Igbo Educational Network gakwara ụdị ebe a emere emereme nke a wee wetara unu ozi ndị nke a. Nke mbụ bụ emereme mgbakọ ọganihu ndị obodo dị n'okpuru ọchịchị Udi Ezeagu mere na Graffiti Event Center dị na Riverdale, Georgia, mgbe ọnwa nke isii ya bụ June dị na mkpụrụ ụbọchị 7 n'afọ 2014. Ndị mejupụtara otu nke a bụ ndị obodo dum dị n'okpuru ọchịchị Udi n'okpuru ọchịchị Ezeagu dị n'Enugu steeti. Okwu ọfọ ha bụ ụmụnna bụ ike. Ndị otu nke a rụrụ ụlọ ọgwụ ebe a na-enyocha ahụ mmadụ maka ụdịrị ọrịa dị iche iche. Nke a na-enyere aka ka e were hụ ọrịa n'oge gwọọ ya tutu ọrịa ahụ enyebe mmekpa ahụ. Ụdị ọrịa nke a bụ ọrịa dịka ọbara mmali elu, ọrịa obi, ịba ọcha n'anya, ọrịa ọtọrịrịrị na ọrịa ndị ọzọ dị iche iche. Ụlọ ọgwụ ndị a bụkwa maka ịgbasa ozi otu ndị mmadụ ga-esi na-elekọta onwe ha anya maka ihe gbasara ụdị ọrịa ndị a. Ndị otu a nwere ụlọ ọgwụ nke a na 9th Mile Corner, Ngwo dị n'Enugu steeti. Ha wee na-achọkwa imepe anaka ọzọ n'obodo ọzọ dịkwa n'Enugu steeti. Ha na-akọwa na ụlọ ọgwụ nyocha bụ maka onye ọbụla bụ onye Naịjirịa. Ọtụtụ ndị mmadụ si mba dị iche iche dịka Amerịka, Naịjirịa, Europe na ebe ndị ọzọ were bịa emereme nke a. Otu ahụ ka ndị mmadụ siri wee wepụta aka wee nye onyinye ego. Is one of our sister organizations. O nwekwara ndị nyere onyinye ụlọ ebe a ga-arụkwa anaka ụlọ ọgwụ a n'obodo ọzọ ka ihe gbasara ahụike wee na-erute onye ọbụla aka. Emereme nke a gara nke ọma. Obi Sambala Pat Ọkpara bụ onye tiri mkpu na emereme a mere. Obi Sambala jikwa ire ọma ya wee tee ndị ọbịa ude na uri nke ọma wee wetukwa olu wee gwa ha okwu mere na ha mekasịrị okpogho na eleghị anya n'azụ. Ndị be anyị sịrị na ọ bụ ire ọma ka ejuna ji aga n'ogwu. Ndị otu a datara ego nnukwu maka atụmatụ nke a ha ji n'aka.
onye otiegwu bụ Chidiegwim pịara nkwa dị egwu mere na ndị mmadụ gbara egwu ka koso. Ndị mmadụ nwere obi aṅụrị, ihe oriri kpọrọ kasa, ha riri ṅụọ ma jidekwa onwe ha. Ndị Udi Ezeagu, anyị na-ekele unu ka unu si wee wepụta obi wee lee ndị mmadụ ọbịa. Ndị nta akụkọ anyị jụkwara ụfọdụ ndị mmadụ ajụjụ maka emereme nke emere. Biko lerenụ ma nụrụkwanụ ihe ha kwuru. Nna ndewo. Daalụ Amaleze. Biko ọ gịnị bụ aha gị? Mụnwa bụ Chijudo Boniface Ekete, onye Udi Ezeagu n'Enugu steeti. Biko ọ bụ gịnị na-eme ebe a taa? Ihe anyị na-eme bụ na anyị na-eme ihe a na-akpọ convention n'oyibo. Convention anyị na-eme bụ iji were chụọ nta ego, iji were kwalite ahụike na be anyị bụ Udi Ezeagu na Enugu steeti, even Anambra steeti niile, ma ọ bụ Hausa ma ọ bụ Yoruba, onye ọbụla bịara ebe a nwa ya na-achụpụ. Ihe ọ pụtara bụ na onye ọbụla bịara ebe ahụ anyị ga-enyocha ya ọbara na ahụike o nwere, mara ihe ọya o nwere. Nna ndewo. Ndewo. Biko ị nwere ike ịgwa m aha gị? Afọ m bụ Oliver Okenchi. Biko ọ bụ gịnị na-eme n'abalị a? N'abalị a, ihe na-eme n'abalị a bụ anyị bụ ndị Udi Ezeagu nke Atlanta na-eme mgbakọta National Convention nke ndị Udi Ezeagu niile na America. Isiokwu anyị ji wee na-eme ihe a bụ ka anyị wee raise funds anyị ji wee na-manage the only free screening center ewe n'Africa nke anyị wee na Nightmare
center dị n'akụkụ Enugu. Ka njụọ screening center nke anyị na-ekwu ọwa atụmatụ ka arụgo ya arụ? Arụghị ya arụ nke bụ na anyị mepere ya n'arọ 2008 and anyị ka ya emepekwa ọzọ na Udi Ezeagu local government, and o nwere nwoke si Nigeria bịa ịchọkwa mkpọtakwu ya ka ụgwọ ọha na eze okwu onye nke a donetiela anyị ofu ụlọ ọ si anyị jiri mepekwa ọzọ sikwa na ya akwụ ụgwọ chief staff nurse for 2 years. Biko afọ nwoke a bụ onye? Afọ ya bụ Chief Chris Ụzọ. Ụlọ ọgwụ a unu mepere ọ na-emekwa ihe unu chọrọ ka ọ mee? Ọ na-eme nnọọ ihe anyị chọrọ ka anyị mee. Unu nọ Amerịka ebe a wee mepee ya na Naịjirịa, o nwere kedu ka ụzọ eleba ya anya wee makwara ma ọ na-aga nke ọma ka unu siri wee chọọ? Unu nwere ndị na-eleba ya anya na-ezitere unu ozi? Anyị nwere ndị na-elebara anya na-ezitere anyị ozi ọnwa niile bụ chief staff nurse bụ nke na-elekọta ya bụ clinic center na-ezitere anyị ozi gwa anyị mmadụ one bịara n'ime mmadụ one ahụ ụmụ nwaanyị one bịa ụmụ nwoke one bịa. Biko atụmatụ unu a maka ọtọgbugo m asị nka nkene unu ka si wee welite ihe a maka inyere ndị mmadụ aka. Biko amasị unu jidenu ka unu ji o nwekwa ihe ọtụ unu nwekwara unu ga-eme. Biko unu egbula oge ime ya, ụmụ ndị ụwa ga-anụ ihe unu na-eme. Nna biko daalụ. Thank you. Ndewo. Birikwa ona. Ndewo. Ndị be anyị, ọ bụ ebe a ka akụkọ nke ndị Udi Ezeagu bịara n'isi njedebe. Ndewonu ndị Udi Ezeagu, ana m ekele unu. Ndewonu.